nwere ezinụlọ mmụọ nọ na be nna ha ekwuru okwu nkwubi wee kwuo sị na ihe dị onaya ha eme na be ha. Mana enu ụwa tata anyị wabụ ndị na-eme ihe ọdịnala na-enye unu ọtụtụ ihe dị iche iche unu were na wabụ unu jee mee wanyị na ihe ahụ na mmụọ nọ na be unu achọghị ụdịrị ihe dị onu ahụ. Anyị ga mee ya. Ọdụ ọmụmụ ewebatara n'ezinụlọ ọdụ ọmụmụ atọ na ọ ghasa onye ọbụla. Ịma na ọ na-awa na-ekwu ọdụ ọmụmụ mana ọ bụghị onye ọbụla maara ihe ọdụ ọmụmụ. Ọdụ ọmụmụ abụghị nọọsụ ezinụlọ ihe dị na nwa na-esi ike ka ọdụ ọmụmụ na-adị. Ọdụ ọmụmụ dị aha karịrị ụzọ 17 na-azakwa ihe dị iche iche na aka dị iche iche eji eme ya. Abịa na ebe nwa nọ eme ya ọkwa ọdụ ọmụmụ. Abịa n'ebe na onwe ha na nwa onye na-aga n'ihu n'ezinụlọ ahụ emekwe ya ọkwa n'ọdụ ọmụmụ ahụ. Abịa n'ebe ọnwụ ike dị ezinụlọ ọnwụ ike dị emekwe ya ọkwa ọdụ ọmụmụ ahụ. Ihe dị iche iche ọ ga-awụ ngụwa ọ karịrị. Abịa na onye mmiri na-enye nsogbu emekwe ya ọkwa ọdụ ọmụmụ. Na-ewe n'iwe bet n'ụbọchị nke tata ụfọdụ agwa gị na a ga-abọ dị ihe ụwa na ihe iyi ụwa ahụ ma ọdụ ọmụmụ dị na be unu n'ọdụ ọmụmụ ahụ ihe na-edistọb ihe ụwa. O nweghị ụzọ anyị esighị ekonukọta enu na ana were asị dị iche iche were akọmiti ụmụaka n'ihe ha amaghị bikọsi unu niile bụ ụmụazị n'ihe dị n'ọdịnala. Mama agwaghị gị na eke si na ị ga-enye ya nri, ngwa gị na orie si na ihe enye ya nri, ọ ngwa gị na afọ si na ị ga-enye ya nri, ọ na nkwọ si na ị ga-enye ya nri. Mana o nweghị ihe akara aka gị na chi gị si wee kpebie na ị ga-enye nkwọ ọ eke orie afọ nri. Ihe ọ gwara gị bụ gịnị? Na gị jee site n'ụlọ mara mma mee gịnị pụta n'ezi ama, sitekwe n'ezi ama marakwa mma mee gịnị baghachi n'ime ụlọ. Mana amụma bịaziri karịa ebe niile. Amazi ndị na-ekwu eziokwu, amazi ndị na-asị asị. O nweghị ụdịrị ihe anyị anaghị eme. Anyị nara ego anyị azadobe foonu, anyị agaghị azasikwa onye ahụ foonu again. Mana mgbe onye beghị anyị ego anyị ewere foonu na-akpọpụ ya ya weta n'ego, mana onye zie anyị ego anyị azadobeghị ya foonu. Ntizie ya tụ ụmụ ọrụ m ịzazi ya foonu. Ikpe makwara onye eziokwu aka azụ dịkwa ya. Ego asị m na ego adịghị mma. Ego dịkwa mma mana ego dị mụ na gị wee pụta ụwa. Ana ego ga-adị mụ na gị ana ka anyị were kene ọtụtụ ndị ọgaranya dị iche iche bichagoro n'elu ụwa taa mana ha anọzighị. Ịbanye na be obi ha kịta ihu moto juru ebe ahụ nwee ụdịrị moto ị chọrọ na-ejughị ya beta adịghịzi ndụ wee gbaa ya wụ moto. Ihu ụlọ mansion house arụrụ rụchasịa were tais maa ya ihu na azụ mana adịghịzi ndụ wee biri na ya bụ ụlọ. Mụ na ga ajụgo onwe anyị gịnị mere na onye ebughị ụlọ ama moto a niile, moto amachara aha ya bulletproof ma anyị bụcha bulletproof m ihe niile mana mmadụ anọghị n'ụlọ ahụ. Ọ dịka ebe a gbara ọsọ. Arụ ọ na-adị mma, arụ adịghị mma, ihe ọjọọ dị mma, ihe ọjọọ adịghị mma. Ọ ka na-echeta ihe ahụ o nwere, ọ ma ebe ihe ahụ o nwere dị ọ masịghị. Ma ụmụ ya ma ego ya niile o nwesịghị nke ọma.